onye mbụleri nwoke mụrụ ego jụrụ oyi mwere mụrụ nwa ka nwa mana nne enyi mụrụ nwa ka nwa Josephat ike ngoyi na ndị ọma mbala anụ nwere obi ọga mbala onye ga-agbado ya gba moto n'okwe onye ya gba moto ya gbaka igwe onye ga-alụ ụlọ gị ga-alụ ka igwe ụmụ eri amụtago nwa mana nne enyi mere mụọ nwa ka nwa ụmụ eri amụgo nwa mana nne enyi mụrụ nwa ka nwa gụma na onye ụmụ eri oke alụ olu ndị ga-adị ụbọchị anya n'ochebe eburu ịgba 21 alụ olu ndị ga-adị ọdala ịga agbolo ndị na 22 chiedu akụ mgbe eriwe mkpụkpụ mma 5 na 21 akụ mgbe na-eji agwọ oge ya ọmụ na anyị emechie na be anyị nsogbu akụ mgbe eri oke ego jụrụ oyi na-alụ gụmọdị na ịga isi na ihe nye ga ndụ na nnabata gụmọdị na-alụ mụ na ndị egwu mụ na-akwado kedu onye nji mmalite ụmụnị nwoke ọ bụ God of Money onye echichi God of Money ebegolo ma ọ bụ nweta ọ bụ na ụwa chi wee dashi egwu n'egwu ego na-aba wee chi n'egwu n'egwu ọ sị na ya akpata ego nweta onye abụnye m God of Money ịzụ ọya onye ajụli m ukwu mmadụ onye mgbu egwu ụmụ na-ebuli anyị nwere ije ụmụnị daalụ onye daalụ ego n'ihe adị ụmụnị daalụ ụmụnị daalụ onye nwere onye adịghị ụmụnị daalụ onye nwere onye adịghị ụmụnị daalụ
Mwen
onye mụrụ elu oke ego nwere ya mụrụ nwa ya nne mụrụ nwa ga nwa nwere ya mụrụ nwa ma nne ya nwa ijere dike dike nne ya mụrụ nwa ga nwa nne ya mụrụ nwa ga nwa ya na ọgwụ nne ya mụrụ nwa ga nwa nne ya mụrụ nwa ga nwa nne ya mụrụ nwa ga nwa ọmụle na nwụta n'ụmụ nne ya mụrụ nwa ga nwa nwere ya mụta n'ụmụ nne ya mụrụ nwa ga nwa nne ya mụrụ nwa ga nwa nne ya mụrụ nwa ga nwa ọmụle na nwụta n'ụmụ nne ya mụrụ nwa ga nwa Chifo ya chona mi pe